Igbo mekene muno. Sorry, the rest of you that don't understand Igbo, the rest of you that are not Igbos, please, this video is not for you. Me and my people are having a family meeting. If it pain you, go and have a family meeting with your own people. Thank you. Ndị Igbo biko, onwe ihe nsi ka mkwugodu. Ama m that na onwere onye mbụ itinye ọnụ n'okwu a. Ale na onye mapụta ụbọchị a gwa unu dị same okwu. Mana for record sake ka nji ekwu ya. Ihe anụ bụ one of ihe nkala ikwu ụnyaa mana ịmago parade body ụmụ ife atụlụ imefa na moto park na garage ebe a na-elodo ocho dị apapa muchi fanogodu agbalesi ọnụ nsị ka anyị megodi ya anyị kwakọtụgodi ya before nkwuo dị okwu. Ndị Igbo biko olugo time onye ọbụla ga-anakpu n'ụlọ, olugo oge onye ọbụla ga-anakpu. A na-ekwukwa okwu a sinsi na-eti mkpu ya sinsi ndị be anyị achọrọ ịnụ. Ama m that na ngala dị anyị n'ọbala, ngala dị na our DNA. Ịmara kedu ife bụ simbụl anyị? Ọrọzi agụ, ọkwa agụ bụ simbụl anyị. Ebube agụ na-eche agụ. Anyị dị ebube, anyị dịkwa ebube, mana ịfụrụ ngala dị anyị n'ọbala, anyị ga-etinyezi akọ na uche, anyị ga-etinye amamife. N'obodo dịka Dubai, ọ dịze UAE, ifụrụ onefasi eme show off, onefasi egosisi ifefa nwere like, mana fa na-eme ya maka na obodo fa nọ the conducive, fa nọ befa. The environment ndị na-achịfa onye ọbụla chọrọ ka nwanne ya ma ọfụma. Anya ụfụ adịrị ya. The government melia na ụdị na onye ọbụla ga na-enwe anwụrị. Moto sọlụ ga-egba, ife sọlụ gị yie, latest, ihe niile bụ latest ka fọma na-eyuzu. Mana obodo anyị nọ na ya, ọ bụrụ sọsọ anyị nọ. Ndị gbara anyị okirikiri bụ ndị kpọrọ anyị asị. Eme ebe o si wee ka njọ. Anyị nọrọ n'ọchịchị. A napụsịghị anyị ọchịchị, agbajiri anyị aka na ọkpa nala anyị ọchịchị. Ka m gwa ya, ife sọlụ gị nwe ka n'ego. Ife sọlụ gị nwe na akụ na ụba. Onye ji ọchịchị ga-ejide gị one day tilikọọ gị, na-apịalie gị, napụ gị ife niile enwe. Kpọgodo ofu onye Igbo bụ ọganyala na-azụ afịa maọbụ ife ọbụla ọ na-eme n'ọfụma, bụda na ọ nọ na position ama ntịtị azin ya na ọbụda na-abịa kịta for him or her na o nwere onye ga-etinye ọnụ n'okwu napụta ya. Fugodo onye anyị anọrọ n'ọchịchị, anyị enwere ọnụ kịta. Elugo oge unu ga-anakpu n'ụlọ, elugokwa oge unu ga-anakpu n'ụlọ. Ọ nwerekwa onye mba ikwu okwu a, I mean nobody, mana for record sakes ka ndị etinye ya ebe a. Ifụlụ ndị ugwu na ndị ọzọ, anyị afọ ọkwa azụfa anya ma abịa n'ife ego, na onye nke bụ nyanwa nwekalisi ego na mba Afrịka. Ife niile ọ bụ ye in ye out onyanwa, ye in ye out onyanwa. Ife niile ọ bụ anyị amara moto ọ na-agba, anyị amara ka biya dị. O nwere ife anyị ma gbasara ya. Mana nwoke a sọsọ ofu nwoke a, how many of anyị nwa ka a ga-etikọta ọnụ anyị wee nwee ruo ife ọ nwere? Mmadụ one ka a ga-etikọta ọnụ? Mana anyị ejirozi uche, anyị ejirozi akọ na uche na amamife na-ezonata onwe anyị. Ndị befa ofu biznes anyị na-emefa na-emekwu ya. In fact, anyị ukwu nke fa kakwa nke anyị. O nwere ọya niti na anyị na-emefa na yara emekarịsị, mana ọ na-afa ji nwayọ nwayọ. Dịrị nwayọ nwayọ. O nwere ndị nke anyị ama dị afọfa, mana ego fa na-esi isi, akụ na ụba fa na-esi isi, ma nwere onye ma onye fa bụ. Anọkwa n'ime afọ ma ji ọchịchị. Elugo oge anyị ga-anakpu. Ifụlụ ife a na-eme regulation. Ndị gọọmenti ama mmekwu ya because ọ bụrụ sọsọ anyị. Regulate ọ ya emetụta onye ọbụla. Fa ama mmịa, ifefa ga-eme bụ a na-abịa na-ewele anyị ofu individually, a na-ewe ofu na-etilikọ ofu individually. Onye ọbụla na-akpọ jili nụ nwayọ, gwalụ na akọ na uche, gwalụzie na akọ na uche. Dizi mkpu, iti mkpu, ife niile a showmanship, ife niile a anyị emegi onwekwa ebe anyị ji ya wee ga. Onwere ife anyị ji ya wee machiv. Yesterday na-ekwu okwu maka nwanne anyị nwoke. Abụrọ m a fan of unu ncha niile ji ego because omume unu sometimes na-ewe m iwe, unu a na-akapụka. O nwere time a sị na ọ jee lụọ ụlọ ụka na side befa, the thing we were ntị. Nya the thing gba amaala.
unu na-akakwu abụrụ m a fan of anybody mana ọ bụ ụda na mfụda na ịmago onwe ka esi abịa ka etiti mmadụ ọ na-afụ m ụfụ na-arụ ya ka m ji wee tinye ọnụ gbakpụba unu n'ụlọ welu unu ile unu gwa ezi unu ọnụ welụkwa na ile unu gwa ezi unu ọnụ o nwerekwa ife oteki ha ifọlụ ife akpọrọ ndị ọchịchị gọọmenti o nwere ife oteki ha ijide onye kpọrọ onwe onye Igbo gbagotego unu nọ na some position o nwere ife o jidelufa imisisi gị na mịa gị ọbara mịa gị akwala misisia gị o nwere ife ị ga-achịta ebolo one of how many of you know this man biko nụ ayọ ka nna ayọ dododo ka anyị weluzie akọ na uche ndị Igbo si na nwayọọ ka eji aga n'ugwu anyị nọkwa n'ugwu unu amanyazi n'ọkpa amanya ọkpa azọ kilikili odogwu a na-eme ọkwa ife nsị ka anyị yọọ unu daalụkwanụ the hard way. And not even more learn or can giant doors of Ejen Evangelo in terms of persecution. In Anuya. Okay, what I go? Over the Adroma. Onye Welonte. Onolo. Forget I never know by now. We all have to coexist. Even on a birthday, my April 50th birthday. In an whatever fella go, I control everything. Onye Igbo I remember I can't take on at this age now. Yeah. But I want that you appreciate. When young professors are here, when they want to zaju jumakia. I suppress here. Man, I na papa ndi kwesili ma. Ebe tu an ratata na nka na zaju ju. O bula large. So what am I trying to say now? Let's let go of this whole thing. And I just in there that no now you in Anuya. Unjuleju, go come, but I'm telling you, I'm a gear experience. Not going to get the for now. You were the above the muscle, a pocket, and make you put the cash. Only Ben look at the effort, and I'm talking about the amazing gozy. Because I learned the hard way. And not even more learn or can giant doors of Ejen Evangelo in terms of persecution. In Anuya. Okay, what I go? Yeah. Okay, the best. That's an experience with the best teacher. Everyone know you make you feel molako. Yeah. The best teacher experience when Kemelon Diozo go eje. We molako. Obodo adroma. Onye Welonte. Onolo. For gara na nyambo ndo ba ina ba. Mana we all have to coexist. How do we coexist? We want to talk to the volume. In real. See what to a volume. What to a volume. Another thing about me, won't be full na me. I will choose when I never chime. Nasuwa punka. Keriva na punka. Or camera. Social media. Social media. What if you approve out there? Because I can approve. You jinki man ko yozoji. So munne mwanole. When I be occasion no be na timbu. Says in a photo. Says ebe na be. Nyamma dey quietly. Yes, so what would be your mother ever mother no one? When better dear Guinea mother. As a matter of fact, get and so I can't get yellow. Afulania. So if I know the way upon oh, the my one nacho could be little mother more cause suppress ya money ibutenike. Manoki kill we last year alive Macana. Onyo dolumma. Onye Igbo mma. Amen. If I get to talk at the ebe na-ekuzuzu, ị na ife na anyị Igbo azụ azụ. Ọ ya azụ azụ n'izu. Nke efu ya one of the best Christmas maka na. Amen. Ndị na-achị anyị alụgo nnukwu ọrụ. Ndị omekome abịanyọta gofa. A na-ejezi na-apụta. So na anyị natanụ ka na chi anwụkwa. Anyị kpata mba na akụ ka ebelata n'ala Igbo. Ọlụla anyị mma. Onye jela afịa bụ ndị nọdụrụ n'ụlọ. Yes. Ewuti Igbo afịa nọ ndị nọdụrụ n'eriye. Ọ ife anyị na-ekwu n'ife niile efu. Ọ bụrụ nke o si daa ụdịdị mmadụ anyị niile ka anyị si fa n'Igbo n'anya ga-esi anyị wee na operate na-apụta every day. Mana anyị eje kpata wee bata ọ baala onye iru baala onye azụ baala nwa okeke baala nwa okwe mgbafọ. Ọ ife anyị na-ekwu si woto bụ nwoke na-achọ ka ọ bụrụ nọ ya kachasị nwoke na-achọ ka ọ bụrụ na ịsha nụrụ mana onye a na-achụ achụ ezigbolata onwe ya unene anya eweturata volum asọgwoge nwe na aṅụrị mana nwoke ife anyị eme nkwa n'ebe a efu mechie ọnụ pụkwa n'ezi nwụrụ gbachi ụzọ a na-asị no face no case. No case.
ịnụrụ nke a amụta m ọzọ no face no case ọ iru afọ ka a na-atụ nga ọ bụ na nọọ ikuku ka ịbụ onwe ndị na-eme nnukwu ife nọ na social media. I agree with you, boss. Yeah. So na nwere nwoke tosi ochele ibie mana fọ ndị na-ekulite fọ ndị gbagotagolu level anyị na ndị karịgolu anyị si wolu nwayọ si na-epromotu ezinụlọ, si na-epromotu eziokwu, si na-epromotu ịgba mbọ, si na-epromotu ana Igbo, si na-epromotu na nsọ bụ nsọ, alụ bụ alụ, si na-epromotu ezi omume. Ife the upcoming nwere mụta n'aka anyị dị too much, ọ bụrụ ọsọ esi ihe ego. Ana Igbo nwere long beautiful history need the projection. Ọ bụrụ ọsọ ihe ego. Ọkọtago emenala mmanwụ ubi ede ugbo ede ego nwere a lot of things anyị na-eme kwesịrị ka anyị export out there kụwa n'afọ anyị sikosibe ndị awa sikosibe ana Igbo sikosibe the beautiful terrains of ana Igbo.